Ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo. Tata bụ Afọ ka anyị bịakwara na agba nke abụọ na Obi Eze-Ana Ugochi tubelu n'Oraifite, ka anyị na ya kpatọpụ nkata na ajụjụ anyị na-ajụ ya ajụgasị ya n'ihe gbasara ọdịnala Igbo nke anyị mebere n'ụbọchị gara aga wee bịa na nke agba nke abụọ ya tata. Nna anyị biko kenee ndị mmadụ ka anyị wee bido. Ọhaneze ndị Igbo mmanụ asị nke ọma ka merụ nwoke merụ nwaanyị, onye ọbụla na-anụ olu a, onye ọbụla ga-egecha ihe onyonyo a bido n'isi wee ruo na njedebe, onye ọbụla ga-egecha ihe onyonyo a wee tụsara ụmụnne ya ka ndị ọzọ wee nwetapịa. A sịrị na ọmaka ga-emere unu ga-ejere obodo n'ara obodo. Daalụnụ. Aka m bụ onye nke gị, echefukwana, Eze-Ana Ugochi tubelu n'Oraifite, onye isi nchụaja Ugochi tubelu ọdịnala tempụl nke dị n'Oraifite. Anyị na-agba afa miri emi, rụkwazị ọrụ mmụọ dị iche iche, abụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. Daalụnụ. Daalụ. Na ihe nke mbụ anyị ga-ajụ gị n'ụbọchị tata bụ ihe gbasara iyi ụwa. Nna biko ka ị kọwara anyị ọfụma ihe iyi ụwa bụ. Daalụ n'ajụjụ gị. Iyi ụwa bụ ihe mmadụ bụ carry over, dịka mgbe ndị gegoro mgbe kwụsị m kọwara ihe gbasara reincarnation. Iyi ụwa has to do with reincarnation, gosiri na dịka nsi wee kwuo na mbụ na o nwere onye ọbụla nọ na this planet Earth now bụ the first time ọ na-abịa. Ịghọtago? O nwere onye nọ ebe a bụ nke a bụ izizi ọ na-abịa. And ihe mere ebe where you are born does not happen by accident. Is either on your own free will, say na ya iyi ụwa in your previous earth life, you accepted it willingly that you will be born in a rich home or a poor home because of the search of spiritual maturity in a chọka again from those experiences. Ma ọ bụ na you were born where you are born today ka i wee nwee ike pay up debt of your previous misdeeds in your previous earth life. Therefore, you deserve to be born in your present family, either to reap goodies or to reap bad things you have sown in creation. So iyi ụwa bụ iyi mmadụ nwụrụ n'ụwa ya. Example, o nwere ndị nwere ike dị ụtọ n'ihe na-eme na o nwere ka ọ bụrụ nwaanyị, o wee si n'ụwa ọzọ ya ga-abịa na ya ma abụzi nwaanyị na ya ga-abụ nwoke. N'ụwa ọzọ ya ga-abịa na ya ga-abụzi nwaanyị na ya ga-abụ nwoke. Ọnya kpatara na ụfọdụ ndị mmadụ a na-agba afa maọbụ iyi ụwa mmadụ, maọbụ na-agba afa mmadụ, onye a bụrụ na onye anwa bụ na-awụrụ nwoke, but the inner spirit nọ ya n'ime, dị mmụọ nọ ya n'ime bụ mmụọ nwaanyị. Dọtara ya, a sị na onye atụgburu nna ya ejiro mpi atụ aṅụ mmiri. Dọtara ya, o nwekwara onye bụ na because of iyi ụwa ọ nwụrụ n'ụwa mbụ, ọ sị na ihe na-etu a ama emezie n'ụwa nke. Example, o nwere ike ịbịa n'ụwa mbụ ya duto na mmadụ gburu ya, o wee nwụọ iyi n'ụwa nke a ya abịa, n'ụwa ọzọ ya abịa na mmadụ ọbụla born of a woman ama ebunata ya. Ghọtara ya? O nwere onye nwere ike ịṅụ iyi n'ụwa ọzọ ya ga-abịa na ya ga-abụ onye ọrụ maọbụ onye akpọrọ ọrụ. N'ụwa ọzọ ya ga-abịa na ya ga-abụ nke a, na ya ga-abụ a great physician, onye dibịa na-agwọ ọrịa, ma ọ na ya ga-abụ nke a, ma ọ na ya ga-abụ nke ọzọ. Ihe niile abụ part of ụfọdụ iyi ụwa. Ụfọdụ nwekwara ike ị na-anụ ya ka a na-ekwu ya n'afọ na o nwere ndị a sị na chi onye ụwa ha na-asọ ọgwụ, na agwụgọrọ ọgwụ elu gwọ ọgwụ a na ọgwụ ama atụ ha, maọbụ na ọgwụ ama arụrụ ha ọrụ. Ihe niile abụ ihe so na iyi ụwa mmadụ. Ka m kwụsịgoro etu a. Daalụ. Daalụ.
ịma ụmụ ndị na-ekwu iyi ụwa, ụfọdụ Nigerian refer bụ ya to mmiri, ya na onwe ihe gbasara iyi ụwa na mmiri. Mmiri bụ ihe nọrọ onwe unless na onye anwụ iyi n'iyi ụwa ya wee bụ na ihe ọ nwụrụ n'iyi ụwa ya relate to mmiri. If not na iyi ụwa ma onye nwe onye mmiri nwere connection to water element, ma onye nwere connection at all with ndị mmiri, onwere onye nwere connection to earth, ma ọ wee nwee connection to other elements. Dịka ụbọchị nkụwa gbasara elements, onye ọbụla nwere iyi ụwa. Onye ọbụla nwere iyi ụwa. Ka mmakwa atụ ka ihe esighọta ihe bụ iyi ụwa mmadụ. O nwere onye bụ na ọ bụ iyi ụwa ya, na ọ bụ onye si na ụwa ọzọ ya abịakwa na ya anọkwa n'ahịa mmanya. O nwere ka ọ bụrụ onye tere ngwọ ma ọ tee nkwụ elu mgbe gburugburu. Ọ bụrụ na n'ụwa bụ onye ọ nọrọ ụwa n'ọnọ iyi ụwa ya bụ na ihe gbasara mmanya. Example, bụrụ onye chiesi nọ na-asụ mmanya, iyi ụwa ya bikọs ihe mmanya mere na mbụ, o wesị na nke a ya aṅụzi mmanya. Ịfụ na onye awa na-aṅụ mmanya nwere ike o detu obere mmanya n'ọnụ mmanya na-egbu ya, ọ dịka ọ ṅụrụ mmanya ụwa niile. Then ịfụ na mmanya ga na-aghasara ihe, maka na ọ bụrụ na ọ gbara afọ iyi ụwa, ọfụ na o kwesịrị ichara mmanya chaa. Nwoke onye ya wụdụ dị iyi ụwa ya bụ na onye ụwa ya bụ telụ mmanya ma ọ tee nkwụ elu. Ịma na onye na-etu abụ ọ nọrọ na biznes relate with mmanya, like ịbụ a distributor mmanya ma ọ bụ ịda supply ndị mmadụ mmanya. Ịfụ na ọ ya aka m ọfụma karịa nọ n'other businesses. So e nwere lot of things, ihe niile abụ ihe family emi nwere ike ireview. Daalụ. Na ya ihe na-achịkọwara ya bụ na iyi ụwa mmadụ nwere a lot to do with ihe onye ahụ ga-abụ, ma ọ bụ afịa ma ọ bụ ọrụ. Yes, iyi ụwa mmadụ, echọpụta iyi ụwa mmadụ. Example, enweghị gasị mmadụ na iyi ụwa gị ụga agwụkwọ n'ọgwụ, maka na ọgwụ ama adị ile n'aka gị. Ọgwụ gwụrụsigoro ndị ọzọ ọrụ ọma arụghị ọrụ, maka na iyi ụwa ga-asọpọtụ ya. Na ụfọdụ asị ya use language na chi gị na-asọ ọgwụ. So ọgwụ gwogologoro ndị ọzọ ya arụrụ gị. So you only go far in life when you adapt yourself to your calling, or call it one's calling, ma ọ bụ iyi ya nwụrụ so onye so mmadụ ọbụla. You can only do well if you live and adapt yourself to the core things that is homogeneous to your core person. Daalụ. Ihe nke ọzọ achọkwalụ ijide bụ ihe gbasara ndị ichie, ancestors. Ka ịkọwala ihe gbasara ndị ichie, ancestors, ma ihe dịka ọ dị mkpa inwe ụbọchị eji elote ndị ichie maọbụ ndị ancestors anyị. Daalụ maka ajụjụ gị. Nke mbụ ka m bidogoro n'ihe bụ ndị ichie maọbụ ndị bụ ndị ichie. Ndị ichie, enwere ndị ichie nwoke, nwee ndị ichie nwanyị. Ndị ichie bụ ndị ụka kpọrọ the saints or elders, ndị okenye nke nzukọ, maọbụ ndị nọ na higher decision making, or the saints or ancestors. They are all meaning the same thing. Ka m weregoro maka na ndị maara nkụzi mana m na-eji n'ihe mmadụ maara wee mara ya atụ ihe ọ na-amaghị. Ije na akwụkwọ ndị ụka ọbịa na akwụkwọ Liberation, ị ga-afụ ebe e kwuru gbasalụ ndị okenye nke nzukọ, nwekwa ebe e kwuru gbasalụ the 24 elders na akwụkwọ Liberation ndị ụka ọbịa, iji gosi living na in creation, Chukwu okike after ka o kechara ụwa ka the entire universe, o mekwara ohere maka ọnọdụ ndị ichie kpata na akwụkwọ ndị ụka ọbịa recognize 24 elders. Now ndị a niile gosiri na a sị na 24 elders ndị si n'ebo dị iche iche. Now 24 elders ya ga-apụtara na-enwere ndị okenye na decision making, ndị niile ha na-ejere Chukwu na mmadụ ozi. So na elders, 24 elders ọbụla, agbụrụ ọbụla maọbụ ngwuru ọbụla nwere ndị okenye. Now ọ bụrụ na mmadụ ọbụla maara ihe wee align onwe ya wee dị closer to ndị okenye, ngwuru be nna ya, ndị ochie be nne na be nna, ya bụ na mmadụ nwere ndị ọnụ na-ekwurie na mmụọ. Echefukwara na ndị mmadụ
nwere ndị bụ na ha ọbụgoro ndị ụka ọbịa ka nwere ndị ụka ma chọrọ ịkpa afọ ahụ ebe a ndị ụmụ ụka mgbe gboo the Orthodox churches ifu na November 1 ha ga-eme feast ha kpọrọ All Saints mgbe ahụ mgbe ha ji echetakwa ndị nna nna ha niile ndị nwụrụ anwụ ha nwere ike ịsụ nọ ndị akara na saints ọkpọ ya All Saints ihe niile ahụ ụbọchị eji erotakwa ma ndị nwoke ma ndị nwaanyị ndị niile ha were nọ ndị biri ndụ dị mma ndị niile ha were nọ ndị biri ndụ dị mma ka ha na-erota n'ụbọchị ahụ then n'ọdịnala Igbo a gwara ya kọwago m mgboro na-esi ndị mmadụ na ndị bụ ndị ichie bụ ndị bịagoro n'obie ndụ n'ụwa wee ma chọọ as human spirit then wee chigakwazie from the source where they originated from. Now ha nọzi ebe anwa dịka ndị ichie ha nọzi ebe anwa dịka ndị wụ decision making. Ọ bụrụ na mmadụ dị highest reward mmadụ ọbụla ga-enwe on earth bụ mgbe i bichalụ ndụ a i wee dị worthy of ancestorhood. Now i wee belong go n'otu ndị ichie. Echefukwara na enwere ndị ichie nwoke na ndị ichie nwaanyị. Mgbe ị nọ n'otu ndị ichie isogo na decision making, the person will cease to reincarnate. When somebody agwara m ụnụ na mmadụ bi n'otu ndị ichie bụ ndị bịagoro n'ụwa multiple times wee mature spiritually. Now when they go back, if at the end of the day you are worthy to belong to the ancestors who now you cease to reincarnate because ị nọdụgo ịdịgo na-eto a chọrọ ka ịdị the maturity Chukwu Okike zitere n'ụwa ka ịmachọ gị ịnọzie n'otu ndị ichie. So onye family ọnwụ na-ama ihe kwesịrị iwepụta ụbọchị ya family jee celebrate ndị nna nna ya ha. Like ụfọdụ family ndị ụka ndị na-agha ahụ nwee ike ịsụ na ha na-eme ncheta nna asị ndị mmadụ ndị dugara ha ụka ha dunatakwa ha, mana ihe a na-achọ ịkọ ha na ha na-celebrate nna ha their late father. Mana ihe na-achọ ịkọwa onye Igbo ọbụla wepụta ụbọchị ezinụlọ gị gara elota ndị nna nna gị ha n'ikwu nne gị na n'ikwu nna gị. Ọ na-abụ ihe ọṅụ na ikireti ụbọchị dị nwere ike itinye ụbọchị obodo unu ji eri ji, nwee ike itinye ụbọchị unu ji eme mmemme ma agwa na-eme agwụ ma na-eme mmemme ọbụla. Unu ejiri opportunity ihe atọ n'aka gị ewu recognition ịwapụrụ ha ọjị kpọkuo ndị nna nna gị ha n'ikwu nne gị na n'ikwu nna ha bịa na gị nwe onye na-etu a na-awapụrụ ha ọjị na gị na ngwurugwu na-awara ha ọjị si ha na-ekene ha maka na-ekene nwaanyị na-agwa akịrị ike adịghị agwọta ọzọ. Echefukwana na ọ bụrụ na ịjụ na ime ihe na-etu a in the next 100 years 150 years mụ na gị yes gị nwa na-ene m anya ka m na-ekwu maka ya mụ na gị abụrụ ancestor. Ọ bụrụ na ị kwenyere ndị ụka ọbịa wee demonize ya ancestors fụta ndị ancestors na ha bụ demon na ha adịrọ wọdị ka erimemba ha mana ịdị were wọdị ikene St. Anthony of Padua onye Italy kene ndị senti ndị ọzọ ị malụ na niile eriri eri rie front and back na ihe ọ pụtara bụ na in next 100-200 years gị nwa na onwe gị na-ekwu okwu gị na-enye m anya na ị bụrụkwa ancestor. Ụmụ gị will demonize you. Ụmụ gị ama erota mbọ na afụfụ ihe na ha ata na yes gị nwa na-enye m anya na afụfụ ihe na-ata na ụmụ gị ga-agụnyekwa gị na ndị a ga-emerụ back to sender, ndị a ga-abịa fee oyi fee mmiri na ọdịnala eribreti ancestral cause ghọtara ya ị ga-eso na ndị a ga-akpọ demon. Mana ọ bụrụ na ị gwa ha taa bido taa wee gwa ha na-ekwesịrị na a ga-enwe ụbọchị eji echeta ndị nna nna wapụrụ ha ọjị wee yọọ ha ka ha gọzie ngwuru ịghọtago ọnwụ na imeri enwe oge ọ ga-eru gị nwere sogbo na ndị a ga-emerụ faya ya ịghọtago to avoid that bido taa kụziere ha na ya enwe ụbọchị family wepụtara ụbọchị eji aga ọfọ wee kelee ndị nna nna wee yọọ ha biko ka ha na-agọzikwa ụnụ. Ime etu a ọ ga-amawu mma dị nnukwu dị iche. Nke ọzọkwa uwu site n'ime etu a unu nwere ike inwekwuzi obi. Ụfọdụ famili nwere obi wee je kụsara obi ha. Obi iwu na ebe ndị ichie na-abịa eme nzukọ ya na ndị mmadụ. Enwere ihe eji alụ obi etu esi alụ obi iwu na na-eme ka ọ dị open ọ dị enwe dọọ maka na ndị mmụọ na mmadụ ga-abịa n'ebe a na-enwe nzukọ
ndị mmụọ ndị ichie ndị na-aga na-agagide bịa nọrọ ebe a zuo ike, nọrọ ebe a tụọ alụ maka ọdịmma ngwurube ha nọ, ngwuru ha. Mana mgbe ijezi je kwatuo obi dịbe nna gị, nwanne na ga a ga-akwatu, maka na ebe ọ bụla ijego kwatuo obi ha, ebe ha na-adị enwe nzukọ, ebe ha na-anọ wee na-akpa maka ọdịmma ngwuru, kedu ka ọ ga-esi na agha akwatu nke gị? Ị ghọtara ya? Maka na nwatakịrị sị na nne ya ya arahụ nye nwa ya edo ụla n'anya. Ọ bụrụ na esi na ngwurube nna gị na-enwere obi na be nna gị, i wee tinye ijewe gị ụka wee jekụrụ ya gwuo n'ala, nwanne na gị na mpịawa azụ. Ị ghọtara ya? Maka na ebe ijego kwatuo ebe ha na-anọ wee na-akpa maka ọdịmma ngwuru, bịa na ime nwe peace. So ọgwụkwa ndị iwu ntị na ndị kwaturu obibe nna gị, were ọsọ jeri were ije jegoro jee rụzie obi anwa ka i wee nye ha ọnọdụ. Maka na mgbe a rụziri obi, edediketi obi n'aha ndị ichie wee gwa ha n'ebe a ka ewubere ha ọnọdụ. Nke bụ eziokwu na onye kene sọnị ekene ya. Ọ bụrụ na iwuwere ha ọnọdụ, rụọ ọrụ ha ụlọ ebe a ga-anọ wee na-akpa maka ọdịmma ngwurube nna ya ebinye. Mgbe ị rụọrụ ha ụlọ, ha arụọ ọrụ ụlọ. Mgbe ị haziri ha ọnọdụ, ha haziere ha ọnọdụ. So onye ọbụla jụrụ na ọ mee recognize ancestors ya wụ onye riri front and back, quote me anywhere. Even Jizọs ndị ụka ọbịa tresịrị agbụrụ ya, wee tresị ya agbụrụ ya to agbụrụ David. Ị ghọtara ya? Ụmụ Izrel taa enwere ike ikwu okwu ghara ikwu na ha bụ na ha si na agbụrụ ha bụ ụmụ Abraham. Ị ghọtara ya? So ị bụrụ onye Igbo, ị nwere ike itresi ya own root back to generations back. Nwanne eriri ga-eriri egwugwo. Mụnwa na-agwa gị okwu, etresigo my generation to the 5th generation. Obi a na-achọ ịrụ na be nna m now. Obi adịbụrụ be nna m gboo because na anyị nwapụrụ obi. Mana na obi anwa na-achọ ịrụ, nrụcha ya, a ga-enwe marble ties. A ga-elist the list of my ancestors to the 5th generation. Ndị anyị nwere ike remember, ndị nna m gwara m maka ha. Maka na enwere m ike ego generation back to the 5th generation back. That is nna mụtara nna, nna mụtara nna, nna mụtara nna, nna mụtara nna to the 5th generation. Ị ghọtara ya? Mana ana m agwa na o nwere ndị Igbo na-ege m ntị, so ndị ha ma bụ nna ha na nna mụtara nna ha agụchakwa ha. Ị ghọtara ya? Ọ ihere ka ọ bụ. Mana ị ga-anọ ebe a wee na-agụ senti onye nwaanyị wara gị ayọ, senti onye nwaanyị wara gị ayọ, na-akpa aha ndị Rom, na-akpa aha ndị Iro, mana aha nna nna ya mara. Ọ ihere. Ị ghọtara ya? So nke m bụ na ọ mmesịa ya n'uche obi ede mma bụ ha nche niile, so that children wee bidokwa na anyị nwagoro gbagobe. Ị ghọtara ya? So ọ bụrụ na obi dị bụ ụnụ maintain, ọ bụrụ na obi adịrọ bụ ụnụ na ị nwere ike iwuwe obibe nna gị, na ọ bụrụ na ị tozuru wuo onye nwere ala obi. Ị ghọtara ya? Ịkpọ ndị ichie nye ha ọnọdụ, enye ha ọnọdụ. Daalụ. Nke nna ya daalụ. Ịma na ihe gbasara obi a bụkwa n'ihe anyị chọbụla ịjụ gị, mana ebe ọ bụ na edọtụtago ya aka. Ihe ọzọ m chọrọ ịjụkwa na ya bụ na abịa na ngwuru nwoke mụtara ụmụ otu a, kedu onye ọ bụ ọlụ ya ịlụ ngwuru maka ịlụ obi? Maka na o doma ya na ịbatazie n'ezinụlọ ụfọdụ a na-afụgasị sọsọ unu enu. O nwezi ihe dịka obi n'ebe ahụ, nke onye ọ bụ ọlụ ya ịlụ obi. Daalụ. Ajụ amaka. Obi iwu onye ọ dịrị ọrụ ya ịbụ ịlụ obi iwu ndị ọkpara nọ na ngwuru. Ndị ọkpara nọ na ngwuru nwere primary assignment. Nke bụ eziokwu na amụrụ gị bụrụ ndị ọkpara n'afọ nne gị, enyego great responsibility. Onye akpatalụ na-enwere some responsibility jego ụgwọ na agba ochie enyere ndị bụ diọkpara, the womb openers. Onye ọbụla womb opener bụrụ nwoke nwere great responsibility. In fact, ịnọ ka the chief priest of ya family. Ọ gị kwesịrị ịbụ aka ji ọfọ ngwurube nna gị. Ghọtara ya? So automatically nature na Chukwu okike emego gị ka ị bụrụ chief priest, onye na-agba ụkọ na ngwurube nna gị. Ghọtara ya? So naturally ọfọ ngwurube nna gị kwesịrị ịdị gị n'aka ka ị were na-agọzi. Onye kpetara na ọ bụrụ na iji ka were Baịbụl makwara gị atụ, maka na nna ala ka iji ihe mmadụ ma wee marị atụ ihe ọ na-amaghị. Ije na agba ochie, ị ga-anụ ebe a kọrọ makara ụmụ agbụrụ Jekọb. Ewee kwuo si na Levi bụ diọkpara ya,
anọ agbụrụ Livayị ahụ agbụrụ ndị ụkọchukwu wee ruo taa. So na agbụrụ Livayị ahụ na ha nwa bụ Livayị bụ nwa diọkpara n'etiti ụmụnne ya 12 anwa nna ya mụtara 12 tribes of Israel. Livayị bụ diọkpara andọ agbụrụ ya mụ ndị na-agba ụkọ ruo taa. So for that na-egbu diọkpara ị kwesịrị inwe ọfọ nna gị. Ọ bụrụ na ịbụ mana ọfọ nna gị na ịmarọzi ebe ọ dị na-etufuo ya, ma ọ bụ na onwere ọzọ ya na-emedie, ma ọ bụ na nna gị dispozuru ọfọ nna ya nyere ya, ịghọtago, maka na ndị ụka riri front and back. Nwanne ọ bụrụ na ọ na-awa n'afa nye wachie ya ọfọ. So ọ kwesịrị ime ịwụkwa ndị ọkpara nwụ na so na ngwuru emebiri ọfọ, ma ọ ngwuru emebiri ọdụ ọmụmụ, ma ọ ngwuru akwadoro obi ndị ichie, ma ọ mebie ihe ọdịnala dị iche iche dị na ngwuru, na gị na mpịawa azụ. Adị akatị ya n'ụka ọgwọ ndị kara ụka tintie na ha nwere ike ịkata ya n'ụka. Nwanne mpịawa azụ onweghị ka ị na-egbu oge shọt. Ọ bụrụ ma uru ịkpọwa afa na o nwere ndị famịlị mma nnukwu nna ha nnukwu agwụ dị na be ha mee ka ha na-eje ụka ka a gbachaziere mpịawa azụ. So ọ bụrụ ha na ya awụ ụmụrụ ihe suenu, nwere pawa. Ọnya kpatara na agba ochie a na-ekwu maka ndị wụ ọgbụgba ndụ tupu oge nwere wuti ndị first son. So adị akapịa n'ụka. So ọ bụrụ na ewu iwe onye riri eri nachigha azụ jee gwa ndị nna nna ha si ya n'ime jogo ha gbara ụdị na ya mgbaghara, ma ha bulie gị elu ka ị nwee ike hazie ihe dị na ngwu. Maka na ịkwụrụ n'ụkwụ gị na-abụ ndị na-eso gị akwụrụ n'ụkwụ gị na-abụ, mana ịjụ na ihe eme ihe ị kwesịrị ime, anyị apịawa gị azụ. Apịawacha gị azụ ịma gị enwere ike mekwa ọrịa tụọ ha ọrịa, ịgacha ya nwụrụ iche na obi ọkwa ahọrụkwa onye ọzọ na-eso gị abụghị mbe nna gị, ghọtara ya. So esi na aka ịnwụ ọgụ ofeke na ịnwụ ọgụ ofeke n'obi ya asị enwugoro ka ofeke ọ kọntinuo na famili ti na-eme the needful. Daalụ. Ihe ọzọ nchekwala ịlụta aka na ajụjụ anjụ bụ ị na-abịa na ebe bụ na onye bụ diọkpara si na ọ chọrọkwanụ igbukọ obi ahụ, ndị ọzọ na-esi enwere ike ime ihe dị na ilu obi ahụ. Daalụ. Ajụjụ ha amaka. Ọ bụrụ na famili be nna gị so na famili nwere diọkpara ọkụkọ, a na-esọ dị ikwu ya, mana o nwere ndị bụ diọkpara mana eriri ha front and back. So ụdị diọkpara na-etu ahụ ndị na-ebe trait ha, ịghọtara ya. Ka ị mara na ọbụrụ taa ka ere ebe trait, enweghị ka abịa n'akụkọ ndị ụka ọbịa akọọlụ allegorical story onye ji porridge na agụụ na-agụ ya ịsọ and ebe wee ree right ya, ịghọtara ya. A gwara anyị na ịsọ and Ebel, gwa anyị maka ha. Ken and Ebel, sorry. Yes, nke na-agba nta na nke na-akọ ugbo. Nke na-agba nta je chụchazie nta wee pụta wee were na agụụ na-aga nwanne esie porridge. O wee sị ya na ọ bụrụ na ọ emegide ya nye right diọkpara ka e wee kirie nri, o kweta ofeke o were right diọkpara si nwa si kirie nri, o were porridge were right diọkpara. So ọ bụrụ na diọkpara ụnụ bụ diọkpara ọkụkọ amara aka nri na aka ekpe ma ọ bụ ndị eriri eri, then ihe ọ pụtara bụ adịna ọfọ na-enye nsogbu ma ọ bụ obi na-enye nsogbu na be nna gị. Nwanne ihe eji aka gị ije gwe ya, ọ bụrụ na ọjụ ijiri aka gị wuchie nyawa obi, ijiri aka ruchie nyawa obi na ọwụ na obi na-enye nsogbu. Ọ bụrụ na ọfọ na-enye nsogbu, jiri aka ịgwacha ya ọjụ, warụ ndị ichie ọjị gwaghara ya agwachi nyawa ọfọ, ịghọtara ya. Ịwachi nyawa ọfọ ibido nyewa ọfọ ife dị n'ọfọ, ịghọtara na-ekwu, ka ị pụtakwa debe ude. Ọ nwere ndị bụ diọkpara fizikalị, maka ọ nwere famili mma o mere nke bụ diọkpara na-akụ adọ nke ya mgbe nna ya bụ onye omenala na-achọ ịnwụ. Nna ya amago na diọkpara ya bụ diọkpara ọkụkọ. Ihe nna ya mere bụ nna ya wee sị mba na sekọnd sọn ya bụ onye na-abịa nso, anọ bụ ya bụ onye ga-elekọtawa ọfọ anya, o wee were ọfọ famili ya wee nye sekọnd sọn ya, ịghọtara ya. So onye bụ ofeke nwere ike iji, maka na ofeke amara mgbe e kere nkwụ ụkwa, ofeke nwere ike iji ofeke na-efekegharị ore right ya, ịghọtara ya. So ihe m na-achịkọwa bụ na famili ọbụla abịa diọkpara bụrụ ofeke agwụ ya ọjụ, onye na-esie ya take over. Overtaking is allowed, because asị na onye akpara ya chaa n'ụzọ. So ọ bụrụ na akpara diọkpara ya chaa n'ụzọ ka onye ọzọ bụrụ ọfọ, ịghọtago. Daalụ. Daalụ.
daalụ obi bido m aṅụrị na nkọwa ịkọwara gbasara ubi a. Ihe ọzọ chọkwa ịjụ gị bụ maka afịa na ọdịnala Igbo. Afịa bọsị amụrụ onye, o nwere ihe riletiri na ndụ mmadụ ya na afịa amụrụ onye ahụ, ka ọ bụ ihe nke ndị oyibo na-ekwugasị ma ndị soshal midia na-ekwu elementi nke ọzọ ya na afịa mbọsị amụrụ onye dịka Eke, Oye, Afọ, Nkwọ, o nwere ihe o nwere ime na ndụ mmadụ? Daalụ na ajụjụ gị. Nke mbụgoro dịka m si wee kwu na mgbe m na-akọ gbasara ihe ụwa, asị m na that you were born on a particular day or a particular family is never a mistake. Now, o nwere ndị ọcha nwegoro ihe a na-akpọ the star cardiac a na-ekwu maka star that every month n'ụbọchị ọbụla nwere ụbọchị this a particular star na-adị more active. Now ọ ebe a ka ihe esi wee nweta maka ndị mmadụ na-akọ maka Georgian calendar, ekwu maka new moon and rest of them. Now enwere Sagittarius, eji akpọ ya zodiac signs. Zodiac signs bụ oge a ga-akọwado gị na-enwere changes na-echenji in the spiritual realm. Enwere changes na-echenji in spiritual realm. Enwere mgbe the moon ji adị more active, ma the stars ji adị active and so many things. Gosi na o nwere ihe na-echenji na in creation. Mana inwe anya nke ime mmụọ, ime notice that those things na-echenji. Nke bụ eziokwu na o nwere those things na-echenji. Ọnya bata enwere ike ịsị gị na ndị amụrụ na November, ending November, early November to ndị amụrụ na December 1, akpọ ha na ha bụ Sagittarius. Agwa na ndị amụrụ oge dị etu a na ndị amụrụ ha na ha bụ Gemini. Agwa na ndị amụrụ oge dị etu a to oge dị etu a na ha bụ Scorpio. Akpọ na ndị amụrụ oge dị etu a na ndị amụrụ oge dị etu a na ha bụ Leo. Agwa odosi isi awa ije ihe dịka ndị obere ndị ọzọ, like when I was in India, a agwa na onye bụ Leo na perfect marriage partner ya kwesịrị ịbụ, for example, na ọ bụ onye bụ Sagittarius. Ịghọtara ya? Nwee Aries and rest of them. So the most important thing bụ na a na-akọwara na o nwere some characteristics dị similar to ndị amụrụ mgbe the stars they at highest peak of radiation. Then no nwere ndị amụrụ oge the moon the highest peak. Ịghọtago? Then ka ha wee nwee ike dị compatible. Now ihe na-achọ ịgwọtaziri egwu na the day amụrụ gị on earth has a role to play, because n'ụbọchị ahụ the highest vibration, the vibrating power that escorted you to this earth. Let me explain, break it down so you will understand. When you are coming to this earth, enwere ndị bụ ndị iyi ụwa gị, enwere ndị bụ ndị ọgbanje gị, ndị otu gị, ndị dupụtara gị n'ụwa. I wish that nobody understand how this thing works. Now, o nwere etu o si abụ na nwanne gị na-eje Amerịka, wee nwee ikwu ma ọ bụ ibe nwere ike, ma ọ bụ ndị enyi nwere ike idu ya wee ruo na airport, eruziasị ya bụra baịbụl efere ya aka n'ebe ndị metal escort ya ejedebe, onye ewee continue journey ya. Etu ahụ ka ọ dị mgbe ị na-abịa n'ụwa. Enwere other forces of nature ya, vibrations. Enwere ya ndị ọgbanje, ka onye uzuela mgbe enwere ndị ọgbanje gị, ma ndị ọgbanje mmiri ma ndị ọgbanje enu ala. Enwere ndị iyi ụwa gị, enwere other forces ndị niile gị na ha nwere ọgbụgba ndụ. O nwere ndị ọgbọ gị, ndị niile abụ ndị dupụtara gị mgbe ị na-across the spiritual boundary to the earthly, the gross material or the earth. Now ha dupụtara gị na that boundary, adị gị na ha gwenyere na mgbe ị ga-abịa n'ụwa na ị ga-abụ onye akpọrọ ọrụ, na ị ga-alụ nka, na ị ga-alụ nka, na ị ga-amụta nwa, na ị ga-eme nka, rụchaa nke dị etu a n'oge dị etu a wee chigata back. Ịghọtara ya? Mana nke na-emezi ụlọ na ụfọdụ ndị mmadụ natazie na this particular earth life, ụfọdụ nwere ike lose control because of one thing or the other. Ha dị ebizi according to the iyi ụwa anwa na nkwekọrịta ha nwere wute mmụọ niile so ha wee bịa ụwa, call them ezumezu. Ịghọtara ya? Then obezi onye anwa ndị uyi uwe ya nọkwa na-agba ya so na-asị ịdọtazikwara ihe na-etu a nkwekọrịta anyị na ha nwere, emegidozi ndụ onye ahụ abụrụ ndụ aghasara aghasa. Ịghọtago?
ndụ a na-agba ụkwụ because na onye ahụ anọ na the right track of ihe ụwa ahụ ọ nwụrụ before mgbe ọ na-abịa efughị ya. So onye na-etu a ga na-enwe problem maka na gịnị na omerozi ihe ọ kwesịrị ime. So ndị iyi ụwa ahụ a na-agwa maka ya bụ yes, ọ bụrụ na ị bịa on earth edupụtara mmadụ, so ụbọchị edupụtara mmadụ ụbọchị the highest vibration so gị wee bata on earth. So that very day the very crucial in your earthly life. So ihe ọ bụla ị na-eme that day the very like ụbọchị ị ga-keep holy, that day ụbọchị your spirit vibrate more spiritually. So you can use that day ụbọchị iji ekwupi okwu in creation maka mbuli elu gị. So pay good attention n'ụbọchị anwa amụrụ gị, weda ma ọ bụ eke ma ọ bụ orie ma ọ bụ afọ, ụbọchị ọbụla ọ bụ were ụbọchị ahụ ụbọchị idoro nsọ, were ụbọchị ahụ ụbọchị iji ekwubi okwu maka na ụbọchị ahụ ka supernatural powers and radiation and vibration that so gị na-adị more active. So make use of that particular day. It is very very important. Daalụ. Nna biko kọwala anyị ihe gbasara agwụ. Kedu ka mmadụ ga-esi ama na o nwere agwụ wee mewekwana ihe dị na ya? O nwere ndị na-enwe agwụ iche, ọ mmadụ niile nwere agwụ? Daalụ na ajụjụ gị bụ ajụjụ bara nnukwute uru. Ka m bidogoro gịnị bụ agwụ? Agwụ bụ mmụọ, agwụ bụ spirit. Now enwere agwụ ikwu nne that is their mother generations, nwee agwụ ikwu nna. Then enwere agwụ dị iche iche. Enweziri agwụ mmiri, enwere agwụ enu ala, enwere agwụ ọhịa, enwere agwụ nka na ụzụ. Then enwere agwụ dị iche iche. Onye ahụ na mmadụ nwere example na mmadụ nwere agwụ ọhịa, onye ahụ nwere ike ịba n'ime ọhịa kpata agwụ dị iche iche were nye mmadụ, onye ahụ adịrọ ahụ adị ya. Mmadụ nwere agwụ nka na ụzụ, nwere ike ọ bụrụ na onye ahụ architect ma ọ bụ onye na-fabricate something, agwụ ya anọkọta agwụ ya si ya ngwa si etu a design onye etu a, si etu a design onye etu. Onwe onye na-afabricate moto ma ọ bụ onye na-afabricate ụlọ, ifu na ọ ga na-eweta new designs. Agwụ na-eme. Nwekwa onye nwere agwụ ahịa, ọ na-azụ ahịa, ọ dịka asị na o ji ọgwụ ya na-azụ ahịa, mana ọ bụrụ ya mmadụ ya ahapụ shọpụ bịa na nke ya. Enwere agwụ dị iche iche. Nwere any talent, simple all talents, ihe na-drive every talent bụ agwụ. O nwere spirit dị behind every talent. Ya mana na o nwere ndị agwụ ha anaghị stop for now. Nwee ndị agwụ ha ma ndị nwere oke agwụ ha na-edi stop. And ọ bụrụ na ị haziri ihe gbasara agwụ gị wee nye ha direction, ha na-aghasasịrị gị ihe. So ihe dị mkpa bụ ịchọpụtagoro ụdị agwụ ị nwere, kedu ihe ahụ na-enye m obi aṅụrị. Ya agwụ naturally will come from what normally gives you happiness. O nwere onye agwụ ya bụ agwụ ndụmọdụ, imere ndị mmadụ kanseling. Ọ dị onye nwere ndụmọdụ etu a, jee oru jee Igbo, ndụmọdụ ya nwa ka ọ bụrụ na ịgbagha ya emeghị ihe ahụ okwu, emechaa irigret ya nwaanyị na iwero ndụmọdụ ya. Agwụ ka ọ bụ. Then o nwere ndị nwere agwụ dị iche iche ma enwere ike ịgbọsịwa afọ ha one by one. Mana ihe na-achọ ime ka ị mara onwe gị onye ka na-ebido bụ na whatever you are doing that gladdens your heart bụ ezigbo ihe dị perfect ya. Nọ ebe ahụ saịdị ahụ ka a ga-esi chọwa agwụ gị. O nwere onye nwere agwụ egwuregwu, mana ihe dị mkpa bụ ịmata agwụ gị nwere, then ka inyezie agwụ a direction store ya agwụ. Ụmụ onye matara na ụfọdụ wee isi na o nwere agbụrụ bụ nọ ndị ahụike ka ha bụkarị, weda ma ọ na-arụ n'ụdị ọdịnala ma ọ na-arụ n'ụdị medical doctor as a physician, mana agwụ dị be ha. Onye n'ime ha nke tolitekwa, onwe ndị nke bụ injinia, o tolitekwa ojewara engineering line. Onye ọ na n'ime ha jere outside engineering line or engineering related ama eme ọfụma.
ihe awa agwụ dị na ngwuru be nna ha. So onye batara mgbe ụfọdụ a na-arụrụ mmadụ agwụ, a na-arụ agwụ, akpọọ agwụ niile, ezumezu agwụ niile so gị wee mee ha install, wee gwa ha na bido taa na ha ama na-aghasaziri gị ihe. So onye na-achịkwa bụ nke mbụ, matagoro agwụ ị nwere, then mee the needful, especially ndị nwere nnukwu agwụ. Onye nwere obere agwụ nwere ike agwụ ya hapịa, mana gị nwa nwere nnukwu agwụ, iwu na ị ga-emeriri ya. Ọnwụ na imeri ya, agwụ ga na-aghasara gị ihe, ịghọtara ya. So ị ga-emegoro bụ ikweta na ị ga-eme ihe gbasara agwụ gị. Install agwụ wu basic. Ị nwere ike achieve so much things ma ị bụrụ onye agwụ na-enye nsogbu, nnukwu agwụ. Ka esi alụ agwụ n'ala Igbo bụ nke mbụ, agwụ abụrụ ihe a na-eme overnight. If you want to follow the installation of agwụ, agwụ wee ibute ike, ịchịkọta ike niile so gị, nye ha direction, build olu ha, mee ha install as an altar, ebe ị ga-anọ wee na-etukwa agwụ gị. Mgbe ị chọrọ ịlụ agwụ, na-echefukwara na onye nwe onye ụka na onye ọdịnala na-alụ agwụ. O nwere ndị nwụ na ha nwere kọlụ mana ha chọrọ ibido elu, ha bịa lụọ agwụ ha n'ọdịnala. Agwụ ha pametizie ha ịlụ n'ụdị ụka ha eje na-alụ, mana ha nọ ha dọka chukwu agwụ ha. Etu esi alụ agwụ bụ ije na be nne gị ma ọ be nna gị, ije na be nna gị first na-ekwado gị ịlụ agwụ. Ọ bụrụ na ngwuru be nna gị ewu ngwuru nabatara ka alụ agwụ, ị maa na iyi ejekwa ikwu nne gị, jekwa ndị ikwu nne gị na ị chọrọ ka alụ ọrụ ha agwụ. Akasi ụbọchị agha alụ agwụ, ndị ikwu nne gị onye ikwu nne gị ga-anụ ya, at least ofu onye ga-represent ndị ikwu nne gị, at least ofu onye ga-represent ndị ikwu nna gị ga-anụ ya. Ndị ikwu nne gị ahụ ọ bịawa, o si n'obodo saịdị isi, o nwere obodo ya abịanụ, ọ bụrụ na ahịfịa dị na ngwuru be nne gị ka ya akata, nwee ndị ya egbote aja, nwee ndị ya ọbụla ha bịa ha eweta ọfọ, nwee onye ya abịa oweta nzu ma ọ bụ edo wee bịaba. Onye ikwu nne gị ka nna ekwu, then abịazie mgbe ebe agha alụghị agwụ na be nna gị, na be nna gị, onye isi agwụ na be nna gị nwere ike nye gị ọfọ, ọfọ ahụ onye dị gị bụ ikikere na mgbe ụbọchị a ga-alụ gị agwụ ka nwere onwe mmadụ. Ụbọchị nlụrụ agwụ, ofu onye n'ikwu nne m bịara, ya ofu onye n'ime dị clan ọ bịara, mana n'ime ngwuru ebe m mụrụ nwa dị ama gụgụ ya, onye bụ blood relation my mother, ndị anyị na-ejewara ụka. So no point of ịkpọ ha maka na they will not come. So onye mere bụ njeje na clan ha, ndị a ji ofu ime nnukwu family ha, onye na-eme ọdịnala onye nwa bịara kwudo asị onye ikwu nne m, ọkwa njewa wetara ọfọ, weta ma nzu suenu. N'ikwu nna m, onye isi agwụba anyị wetara ọfọ. Efere ụzọ ọfọ na dị ya, nke bụ na enwere m ọfọ agwụ na-enwe ọfọ agwụ ka ọ ya bụ iwere ọfọ agwụ jee n'ihu agwụ gị, igboro agwụ anụ, were ihe dị ya mesịa na ọfọ anwa, ọbara emesịa na ọfọ anwa, were ọfọ agwụ a kwubie okwu. So ụbọchị ahụ arụ ya bụ agwụ, onye be nna m wetara ọfọ, onye be nna m wetara ọfọ. Ọkwa ọbụla ọfọ na-abụ prọs nke ọfọ agwụ ma ọ bụrụ ọfọ ịtọ. Ofu enyi m nwoke na-efekwa arụsị na be anyị a na-akpọ ngere, wetakwuo ofu ọfọ nke ya wee nye m. Ihe a wee bụrụ ọfọ ịtọ prọs ọfọ agwụ ma ọ bụrụ ọfọ ịnọ. Ọfọ ịnọ anwa ebukọrọ m ya ọnụ, ihe wee bukọ ọfọ ọnụ bụ na m bịa gbaa ha orikọ, ka ọfọ niile a na-alụkọ ọrụ ọnụ, onye ekwopụrụ ibie wee bukọ ha ọnụ, wee werukwa ọfọ ji arụ ọrụ awele tinye, ọfọ ike nga awele tinye, ọ bụrụ ọfọ ise ebukọrọ ọnụ, gbaa ha niile orikọ. Onye abụ na eside m wepụta ọfọ agwụ m, ofu ọfọ a ka m ewepụta, mana ofu ọfọ a buru ibu.
maka na ọfọ niile ndị ọzọ ajọ anyị ya togeda ka a bụrụ one power ịghọta na-ekwu na n'ime ọfọ anwa m ji alụja bụ ọrụ dịka ọfọ agwụ ụbọchị anyị mere install onye ikwu nne m ya abịa kwubie okwu ọ bụrụ na be anyị na-eji ogiri si nwoke esi egburisi osi ogiri si eji emie o wee kwu na ya bụ ndị na ya na-akpọ agwụ ikwu nne nne m niile n'ọha ka a na-akpọtu n'agwụ ndị ikwu nna m akpọtuo nke wee sị agwụ niile so m n'ọha ka a na-akpọtu taa mbọsị a na-alụ agwụ agwụ na-enwe ọpụpụ agwụ na mbata agwụ ebekọna ọmụmụ ebe ọ ya esi na-apụ na-achụta ego maka na agwụ na-eweta ego agwụ ahụ ya pụrụ ihe na-achụtara gị ego na-ebutere gị ike agwụ ya na-apụ apụ na-abata abata so ahụ enwe ọpụpụ agwụ na mbata agwụ ọ bụrụ na imesịa nke a den agwụ ahụ anyị egburi oke ọbana nnekwu ọ bụkwa ndị nwere ego ebu igbuori ya ebu ka ọ na-ere ude ọ nwụkara obodo ndị na-eyi uzo nkịta na ha na-eme agwụ den ọ bụrụ na ndị na-eyi uzo nkịta igbuori ya nkịta igbugoro ya nkịta ịghọtara ya na abịacha na agwụ enwere ihe a na-agba ụrụ agwụ enwere ụmụ mmụọ dị iche iche negative energy nwere ike ịda achọ ka ọ na-edistrati agwụ gị ihe a na-akpọ ndị agwụ ndị ụrụ agwụ a na-egburu ha obere ọkụkọ nwantọntọ ọkụkọ agwụ nwoke agwụ nwaanyị a na-eji aka ekpe egbu igboro eto igere ha ya ịma na isetụrụ ndị ụrụ agwụ ndị ya adịwụta negative energy ịkpasasị anya ma ọ na-arụrụ agwụ ịnụkọtazi ide aghọtazi ihe ị na-eme ije gboro ndị ụrụ agwụ anụ ha cha n'ụzọ ka chidimma dịrị gị so agwụ installation of agwụ nnukwu ihe mana ọ bụrụzie na family be nna gị so dịka m akọwago mbụ na ịrụ agwụ bụ ihe ndị ikwu nne gị na ikwu nna gị ga-abịa togeda wee nye gị ikikere na mgbe m kwu na nke m oge ikwu onye ikwu nne m bịa o were nzu wee nye m n'aka sị m na nzu a mbụ na-atụ a na nzu na-asị ihe ọma memewe so ndị ikwu nne m a afta ka ha mechara data ike ahụ binye gị ya den mana ọ bụzi na famili be nna gị wụ famili jụrụ na ama alụ agwụ enwere ike onye wụdị ọbara abụ na ojewa alụ ụka na ụka riri eri front and back ma ọ bụ na gị nwee nwebere na obi nke gị den mana ị chọrọ ịlụ agwụ na-eji stọpụ gị ihe m na-akụwa na ụdị ndị dị etu a bụ dibịa nwere ikikere etu si alụ agwụ bụ ụdị ndị dị etu a ana m alụrụ ha agwụ ihe a bụ tempora agwụ maka ihi na agwụ na-aghasara onye ahụ ihe andị na ngwurube nne ya na o nwerubere ọnụ maọbụ nwebere ana obi maọbụ nwebere ana ebe o gotara egota ọ chọrọ ịlụ agwụ ya andị na agwụ dịtago bụ ihe a ga-alụ so ihe anyị ga-emezu n'ụdị ndị na-etu agwụ mbịa alụ ọrụ ha agwụ kwa agwụ ikwu nne na agwụ ikwu nne ya wee sị ya na nwụrụ a chọrọ ịlụ n'ụlọ agwụ na onye agwụ ka ọ na-alụ taa na ọnya n'ụlọ ka ụnụ na bido taa ụnụ amaghasazikọrọ ya ihe na bido taa na ụnụ ga na-ewetara ihe akwakwụrụ ihe nwe na bido taa na ụnụ ga na-eji achụtara ya ego n'ọgwụ agwụ na-achụta ihe ga-enekwu ya ngọcha ọfọ akwụbicha okwu niile akpọm agwụ niile ahụ gbuoro ha dị oke ọbara ndekwu ịghọtara ya den tinyezie ya n'ime ọkụ arụcha ya na ala ewepụtakwa ya na ala tinyezie ya n'ime ọkụ ebe ọ ya dị permanently wote ite ebe a ga na-agbanye mmiri na-echefukwara na arụchara ha agwụ na-enwe ite ebe a ga na-agbanye mmiri na mmiri ama na-adara anyị n'ime so emechazie ka ehibe m agwụ onye ahụ sị na agwụ ahụ agwụ onye na-etu a alụ n'ụbọchị taa ụbọchị ọbụla ọ chọrọ inye agwụ ya nri ọ bịakwa na be m bịa nye nyanwa agwụ nri pending nke a bụ ka m gwara n'ọgwụ temporal measure ndị bụ na aịda na onye ahụ pastọ etu anyị si emere ha na onye ahụ pastọ na o nwere ike ijebe nna ya alụ agwụ maka na ọ chọrọ ka ndị mmadụ mara ya asị pastọ rụrụ agwụ ma ọ bụ nọọ ndị bụ na obennafa abarọ ha ma ọ na ha bụrụ dị ọkpara ụdị ndị abịa rụọrọ ha agwụ tempora den agwazie agwụ ya ya mee ka onye na-eto apụta ike ya mee ka onye na-eto apụta ihe na ọ bụrụ na ọ nweta ego nweta ala obi nke ma ọ bụ na o nwetara na nke na-agha abịazie ka abịa jụrụ dịsi agwụ abịaga buru agwụ a burazie na bie den wee mezie ya ka ọ dị permanently ịghọtara ya den mgbe onye a ga-abịazi o were oke ọbara nnukwu peka jụrụ agwụ a gaa na be m wee jeje na be nna ya mezie install the permanent one ga-adị n'ala etu o si adị na be dibịa maka na ịbịa na be m ịkpọje n'ihu agwụ ma efu na azụ arụdere n'ala mee ihe niile mawa ya akwa ịghọtara ya so nke a bụ temporal agwụ na mana o nwere nke ọzọ m na-alụ anyị na-ahụ na tempo ọ bụrụ na onye alụchagoro ọrụ niile dị n'ụzọ ya
o wee chọzie ka a rụọrọ ya ihe anyị na-akpọ okwukwu agwụ. Dịka nsikwu na agwụ na-enwe ọpụpụ na mbata. Na ụdị a ebe ị ya abịazie agwụ ya niile ma chi onye owu ya ma ezumezu mmụọ niile so ndị ichie na ndị niile so elu fat ezumezu mmụọ niile so elu iwee mee ihe stọọ na okwukwu agwụ si ya na tata na ha niile bụ agwụ na ị na-agba ha orikọ na tata nọ n'ime okwukwu a ka ị ga-anọ wee na-echukwa mmụọ niile so elu. Nke a ịma na imetazie ya ị nwere ike were otu egwu igbuoru ha egwu ha niile rie ịnọzie ebe a wee na-anyezie ọgwụ niile direction nọ n'ime okwukwu ahụ wee na-adiretizi agwụ n'ime okwukwu a ga-enwekwa ọpụpụ na mbata agwụ n'ebe ahụ ya na wee na-ahazizi na-achụzide ha niile aja chịkọtara ha aja ọnụ ọtara ya. Den okwukwu agwa na ị nwere ike ọ bụrụ ihe na-adị n'ala ọhịa a na-ahangi ahangi so ị nwere ike nọzi ebe a wee na-eburu ha na ị nwekwara ike ije na siti na ọ bụrụ na ị nwere privacy ebe ị nọ ịghọtara ya. Nke awụkwa part of agwụ. So ihe na-achịkwa bụ na-enwere ezumezu agwụ mana ndị na-emekarị install ezumezu agwụ bụ onye wuzi dibịa den o wetazie m ezumezu agwụ ma okwu na ije agwụ ma ihe niile mee ya install nwezie okwukwu agwụ gasị den nwezie complete agwụ nwee ma ike nga agwụ ịghọtara ya. Nke a bụzi onye chọziri agwụ ya na-ejezi eje na-abata na-eji eji oru na-eji igbo. Nke a bụ nkuzi agwụ maka ndị nchọziri ime dibịa ma ndị chọrọ ime dibịa yes onye chọkwara ime na ụdị ekpere nwere ike ọ bụrụ na agwụ gị nabata n'ihi arụ n'ụka imekwa agwụ in stock fully then dozie mewe n'ụka ha meghe ala ahụ ime n'ụka imewe n'ụka ịghọtara ya. Ahụ ị na-ekwubiri mmadụ okwu agwụ ahụ ga-eme ikwuoru mmadụ okwu o mee agwụ a ga na-eji olu na-eji igbo na-eme ka ihe niile na-ayọ na-eme. So etu a ka esi ihe gbasara agwụ. So onye na-ekwu na onye ọbụla nwere agwụ mana agwụ level of agwụ onye ọbụla dị iche iche. Ọnya batara na mgbalụ ndị mmadụ afọ nwụrụ ndị ahụ gbara afọ nwụ na ha nwere agwụ ma ọ bụ agwụ ya ahụfara asị na onye agbara ọrụ mana ihe na-eche eke n'afọ mmiri emewo onye agwụ onye a agwụ ya akpanye nwunye nri na uju ya. Agwụ o nwere agwụ kwesịrị ịwụ maka personal use ya ka ụwa agwụ a ga-eji wee zụọ ndị mmadụ rụọ ọrụ dị iche iche. Na ọ bụzie na agwụ onye agwụ a ga-eji rụọ ọrụ dị iche iche ị marụ na o were ebido ọrụ na ọrụ ọ ya arụ na ọ ya akpatawa ihe oriri na agwụ ya zuru ka eme ịchụtara ihe ego ọ ga-eji wee bi ndụ ego karịrị mkpa maka na ihe a na-aya olisa bụ ego karịrị mkpa ka a na-aya. Mana ọ bụrụ na onye a bidozie ọrụ anwa ịma na ọ ga-esi n'ọrụ ya wee rijuo afọ mana ọ bụrụ na agwụ onye ahụ pere mpe ihe mma advice onye ahụ install ya agwụ jee mewe biznes ị na-eme maka na agwụ adịrị enough inwe ije wee bido ọrụ maka iji ebido ọrụ ịma na ibido ọrụ na ị ga na-ata ahụfụ ị ga na-akụ ọta maka na ya ahụtawa ihe iri. Daalụ. Nna biko ihe ọzọ m chọrọ ịjụ gbasara agwụ mebi onye n'onwe ya na-emeghe dịka biznes ya na-agakwa onwe ike nọkọtasị na ọ chọrọ ịlụ agwụ ka iwu abụ na afa ka ọ ya abụọ gbaa afọ wee si eje rụọ agwụ. Nke bụ na ya ajụ amaka ihe na-achịkọwalụ gị bụ na ọrụ mmụọ ụfọdụ abụrụ ihe ya anọkọta n'onwe gị je rụọ agwụ. Nke bụrụ ya gbariri afa maka na afa ga-enye direction wee afa ga-agwa gị na agwụ gị isoro ndị agwụ na-emebiri ihe isoro ndị ha lụọ agwụ ka chidimma wee dịwanye ndịrị ha mmụọ na ihe ha na-eme ka ịwa agwụ nke jọsụ agwụ jọsụ obere agwụ ị nwere ike jọsụ na imere obere sara ka ijewere onwe gị mana o nwere ndị agwụ ha bụrụ iwu na-aga akpọkọ ha niile nye ha direction so na-afa ka onye a ga-egbu gọba. Daalụ. Ihe ọzọ anyị chọrọ ịjụ gị bụ kedu ihe mmadụ ga-eji ma na ọ bụ onye akpọrọ ọrụ? Daalụ. Ajụjụ gị agbagotara ihe m na-achịkọwa bụ na nke mbụ ịbụrụ onye akpọrọ ọrụ enwere so many signs ị ga-egosi na-akpọrọ ọrụ mana mma ebu ụzọ lisielu some of the signs ị ga-abụ ịfụma na ndụ gị nwanne were ọsọ were ije jee ka a gbaalụ gị afa. Ị nwere ike ịbụrụ onye na-azụ ahịa ị na-azụ ahịa akpọwa elele ịbụrụ onye na-azụ ahịa isoro ibe etinye ahịa zụọ ahịa na Lagos na-apụtara na o nwere na moto dara n'ụzọ ngwa ahịa ndị mmadụ mebie ahịa ndị nke ga-emebi ahịa ndị nke ọzọ nwere ike eje ebe a salvage some of their goods. Ha nwere ike asị na ahịa gbara ọkụ nke ga-abụrụ nke ya agba ọkụ nke ndị ọzọ adị mma
na-ezi ebe anụ ukwu si ga, ebe anụ nta si wee ga, gị nwa soro ya ga, nsogbu adị. Ị ga na-enwe setback n'ụdị dị iche iche. Ndị ka mma ị ga na-afụ ha ihe ọma na-emere ha. Ị nwere ike ọgwụgwọ admission, onye ịkụzikwuru akwụkwọ ma onye ka mma na klaasị enwe admission, gị nwa na onweghị onye na-ede JAMB. Enwere so many setbacks ga na-emere gị. And nke ọzọ bụ na onye imechara ihe ọma, ọ dị very common, o nwere ihe ọjọọ kwụọ ụgwọ. O so na-adị very common n'ebe ndị akpọrọ ọrụ nọ. Ịbụrụ nwoke si na na-akwa na-enye saịdị nechọ ka ị rụọ ọrụ, ịjụ na ya alụ ọrụ, enyeghị nwaanyị a ga-eji na ya pịawa agha azụ ịfụnanya na a ga-eli di gị ka onye ya bụ onye a ga-esi na ya wee kọsụrụ ụmụ ope. Ọ gwara ndị ọya akwụkwọ etu ọwụ na nwoke ma nwaanyị enwere ike mee na ọya amụta nwa na-afị ya ahụ. Nwekwa ndị bụ na-etu aka ọ dịkwu na nwaanyị, ọ nwere ike ọ haziri ihe dị n'ụzọ ya, ọ mara okwu na ọ nwere nke ọrụ, ọ nwere ike o jee ịnụ di na ibi ya nọ ọnụ di ya nwa, onye a ga-enye ya ewe onye a ga-echi na-ekewa ya azụ. Anọkọta di ya akpọ ya asị from nothing. Before you know it, ọ mụọ nwa, before you know it, a divorce ya. Ịghọtara ya? Ọnya batara na ị nwere ike ịfụ a lot of people bụ na before ọ mara ihe na-emerụ na ya bụ onye nwere kọlụ, ọnụgolu dị a divorce gorieri. A ga-enwe a lot of challenges, ihe ekwesịrị ide eme n'ebe ị nọ na-eme. Mpịawa azụ, ihe mgbu, disappointment, failure, so many things. Enwere ndị ọ na-awa emekọtakwu, a ga-ebu ụzọ na-akpa iron stone, na-ewepụtara ya nwayọ nwayọ. A na-enye udo sayensị, ọ dịka asị na ịdị anụ ihe. Onwe mgbe a na-emegide level of mpịawa azụ agbagota. Onwe ndị emegidekwu nyekwuo ọya, mana ekwekwa na ka iso na ndị e nyere ọya ama agwọ bifit ọka ọlụ gị. Maka ụfọdụ n'ime ha na-abụ iso na ndị jụrụ na ịma aza ka ọlụ gị tiri enye gị ọya ama agwọ. Ọtụtụ n'ime ha ama agwọ ya bụ ọrịa agwọ. Oyibo mgbe onye ahụ rụkwara ọrụ anwa, ọ ga-ebute ọya anwa aske n'ahụ ya. So onye anwa sefụ ọya anwa atụnyegoro n'ahụ ka m na-agwa gị na o nwere ndị na-akpọrọ ọrụ taa, mana ha jụ na ha ya alụ ntị na-etinye ha ofu ọya n'ahụ. Ịfụ na ọya ahụ ka onye ahụ ebubido. Ụfọdụ ka ọ na-ahụ emechazie ha alụwa dị ọrụ ewepụrụ ha ọya. Ụfọdụ ụkwara ndị agba ewepụrụ ha, ụfọdụ ụkwa ndị agha wee wepụgodoro ha, mana dị ske karị ha n'ahụ. O nwere onye nke mma nna ya bụ nnukwute dibịa, so o wee jụ na ya ememe ministrị. Etago na ụdị na ya chọrọ ịlụ n'ụka, ya were ma ọfọ nna ya jiri nnukwu dibịa ma ihe niile wee je bọksụọ ya na-emere onwe ministrị. Mana mgbe mpịawazi ya bidoro mpịawazi o megidokwu sef nwa asidenti ahụ o nweziri, a na-ekwuzi okwu na a na-etiri itinye na asidenti ahụ no responding. A na-ekwuzi okwu na ọka ebe ya aka. Mgbe ahụ ka o ji sizie mba si ha site ndị ya ihe ekwetago na ya arụzi ọrụ doo biko si mere ya ebere. Mgbe ahụ ka mgbe o pụtatịrị ha mee ihe o kwesịrị ime, ebidozie trit mezie ya ahụ ya naba. Nke bụzi na ebere ozi enyewa aka, mana ihe afụzi ụmụ wundu data asidenti ahụ o nwere. Ịghọtara ya? Mana nke dịzi mkpa na aka ya na-agba adị, o jikwa ọgbachigatazie kịta ada je mechie ministrị. Nwadị ministrị ya na ọrụ akụgo ka ya chigara ọrụ nna ya kịta ka o bụkwa ọfọ nna ya. Onye a nna gwa onye na Nnewi ma akpọ ya afa, maka mkpọ ya afa ụfọdụ nwere ike ime onye ọhụụ. So onye na-achọ ịkọwalụ gị bụ na ọ bụrụ na akpọ ọghọ ọrụ, a ga-enwe ife na-ama na-agara ya efe ịtụrụ anya. Ị nwere ike ị na-ele ahịa ọ dị ka ọnsị ka ị kpọsara. Ị nwere ike na-eje gasị na andịkọdị nwere ike na-eje na ministrị ma ife onye na-afụ ụzọ ọfụghọ ọgbọọ eze nwaanyị, ụfọdụ fụghọ ọgbọọ prọfet, ụfọdụ ọgbọọ prọfetes. A na-akpọghị afa dị iche iche chaa. Enwere ike inyegoro ụfọdụ afọ n'ọgwụ nnukwu mmadụ, nwere ike ịpụta n'ụzọ mmadụ akwụsị ozugbo ozi na-ewu nnukwu mmadụ, mana agụụ peni adịrọ n'akpa. So many challenges ị ga na-enwe. So ihe na-achọ ịkọwara gị ewu mgbe ọbụla ịfụtara onwe gị n'ụdị ọnọdụ na-etu a, na ihe arịa aga etu o kwesịrị, stop suffering and smiling. Stop pretending na all is well mana ịma na all is not well. Onye a na-asị n'Igbo na-atụ isi na onye ọ na-eme omume na-ebe bee akwa, ọnwụ na ọdara ihe ebe akwa bee akwa. Ịghọtara ya? Mana mgbe ihe na-adịrị gị somehow,
ịkpachie na asị ndị ụka sị gị na-enwe ndidi na patient dog eat the fattest bone. Ọ na-ahụ mgbe ndị mmadụ kwuru n'ekwu ha asị ha nọ inu maybe nọ ihe mere na 17th century na ọ bụ na century ya ịnọrọ wụrụ patient dog eat the fattest bone. I can tell you na ihe enwere nowadays is smartest dog. Smartest dog will eat the flesh, even eat the bone, and he will go hungry. You got that? So na ị ga-eme bụ onye chọrọ enyi ya mgbe a na-eme one of the fastest man on earth, this planet earth running, this Jamaican guy, Usain Bolt. Ọ sị na kedu ka isi will be able to win all these medals as the fastest man on earth. Ọ sị na the reason bụ na ya win ya by consistency, keeping the tempo high, keeping doing it, not slow and steady. You got that? Slow and steady when you win all the days, you get them that night. But one now now is consistency. You understand? So he gave me when things are not working for you, get up and do the needful. The needful bona n'ihi ga-ebili je gbaa afa. Nke bụ eziokwu na ịgba afa ụzọ ebe 3, 4, 5 ọ bụrụ na iwe onye akpọrọ ọrụ ịfụ na 4 or 5 nwere ike ibu ya n'iwe onye akpọrọ ọrụ. Now o nwere oge ọ ga-abụ akpọ gị ọrụ mana oge ahụ amacha obere. Ụfọdụ dibịa nwere ike ime ya ignore because ọ bụrụ onye ahụ dị bone of contention bụ ka imezi ihe dị n'ụzọ gị. Mana time ahụ akpọrọ ọrụ ruo ana agwa gị ya n'ihi ebido ọrụ gị. Ime ihe bata eji apịawa gị azụ ka akọwaziere gị ihe eji apịawa gị azụ bụ na o nwere ndị ọ bụ n'oge nwa ga-ekwubiri okwu like oge nke mụnwa bidoro. O nwere biznes ọbụla ma etinyere aka na ya at initially it will be moving very fine. Mana mgbe tempo of n'olugo oge ihe ebido ọrụ ruo, they have a way of turning things around, as in turning things upside down for you. They have a way of use ihe anwa na-enyekarịcha gị joy wee pịawa gị azụ. Example, ị bụrụ nwaanyị nụrụ di gị na-anụ ọfụma a na-egotara ụgbọala dị mma na-enye gị ego ị na-enwe aṅụrị na-achị. Mgbe oge ahụ apịawa gị azụ ruo, di gị ahụ nọkọta ọkpọ gị asị pọket gị adrai ya, di gị ahụ agaghị pịawa gị azụ. Mgbe ahụ ịfụ na that ya comfort zone atọ akrash go. Ịbụgoro onye na-eme biznes ị na-emeta ego ị na-enwe aṅụrị, ụwa bụrụ ụpọpọ ụwa ụpọpọ ka a ga-atọ upside down were pịawa gị azụ, biznes ga-akrash ịfụ ya n'anya na. So ọhịa ahụ ị na-eme ka a ga-akrash, ihe a na-enye gị aṅụrị ka a ga-akrash ka ị wee nwee ike je chọọ ihe na-eme gị. Now ihe ọzọ ị ga-ama bụ na ihe eji apịawa gị azụ abụrụ na ụfọdụ asị na ndị mmiri dị nwoke na ndị mmiri emeka ndị mmiri ewu ndị obiọma. Ihe nna agba nwaanyị ndị mmiri ewu mma nnukwu na-akwụ mmụda nwaanyị mmiri iwu oyom ka gwa gị ndị mmiri anyị na-afụ ụdị obiọma ha dị too much na ịmara ndị a na-agba maka ya. Mana problem ị na-enwe bụ na ị na-eje na-eme ọdụ ka inye prayer houses. Mgbe ị na-eje ebe ahụ a na-emekasị na mba ndị na-asụ na-aya eme deliverance, ya compounding ya problem. Ihe eji apịa ọgha azụ bụ na o nwere ndị ọ bụ ọrụ gị n'oge nwa ya ekwubiri ha okwu. Na since m tiara n'ọdara alụgba ọrụ azaboku a, o nwere ndị ọgwụ ya sị gị eze na ha ejegharịwago ebe dị iche iche. O nwere ndị na-achọ visa chọkọta visa for years, mana mgbe ha gara na temple less than 1 month ha ji bịa na temple si ha jee ma apply for visa, ha mee apply for visa nye ha. Ma onye a na-asị na-asị na ihe a ya jiwagoro years na onwere ministry ya ejebere na onwere prọfet ọbụla a mara atụ ya na-eme ihe ejebere yes o nwere isi egwacha nkwa. O nwere onye nke a gwara na obodo ọbụla o jere jee ụlọ na-apụta nweta visa olu elu ebe deport ya. O nwere onye nke ahụ nkịta na o jebere India na airport ka na wee deport ya from Benin. So onye na-achịkọwara gị bụ o nwere ndị bụ na mpịawa azụ bụ na because of course ị nwere. Ọ bụrụ na example na o nwere mmadụ na-abụ nwere the same problem, ijee na nke onye agbara ọrụ ọwụ dibịa ọwụ pastọ. Agwara m ụnụ ma ndị dibịa ma ndị pastọ n'ofu ala ajị ka anyị na-achụrụ anụ n'ofu agwụ anwa. Mmechi ụbọchị a wee kọwara sị na
na mbanye n'ụlọ ọrụ m were ịchaka gụba egwu ọnọdụ na mma bịa so n'ofu mmụọ ka a na-achụrụ aja n'ofu Chineke onye ike niile si n'aka ya abịa nwe onyinye amara niile unu ewezi na otito wee nye negative energy n'ọnya na ebedesi mmadụ ọ bụrụ eziokwu na ihe m na-akọwa bụ ọ bụrụ na mmadụ na-aba nwere the same problem ha jee fụ ofu onye nke Chineke onye a kpọrọ ọrụ okwubiere ha na-agba okwu nke ofu onye dị sọl mana nke onye nke ọzọ adọrọ sọl ihe o mere bụ na ọ bụrụ particular that person ga-ekwubido onye okwu ka ọ nwee chịrị mma ihe ọ pụtara bụ na onye a jidesi ike yọbachie na-aga elidie to onye ga-ekwubiri ya okwu o wee nwee chịrị mma so ihe ọ pụtara bụ na mgbe ahụ iwu onye a kpọrọ ọrụ from birth jee n'akwụkwọ ndị ụka ọbịa a gwara Jeremaya na amarụ gị bido n'afọ nne gị n'ibe onye a kpọrọ ọrụ so even before you are born ezumezu gị na Chukwu okike agbadogo n'iwu onye ga-eje ozi ga-ejere Chukwu na mmadụ ozi onye a ga-esi n'aka gị wee gọzie mba ndị mmadụ gọzie imirikite ndị mmadụ mana mgbe ị jụrụ na ịma arụ ọrụ a onye ahụ a gbara ọrụ a na-ebe arịrị ọ na-ebe arịrị ọ bata ọsị chi m kere ihe m merụ na-atụ arịrị na-akụ ọta akwa ọ na-ebe ga-eje na-enye signal na forces of nature na onye na-eto akwesịrị ije n'ihu ọrịa ejebe ọkwa n'ihu ọrịa and na ndị niile o kwesịrị ịgọzi na ọ gọziri ha dị afọ a ga na-apịawa ha azụ ka ije n'ihu ọrụ gị ka ị nwee ike wee kwupielu ndị niile ị kwesịrị ikwubiri okwu ị ghọtara ya eji apịawa ha azụ ọ bụrụ na mmụọ gbara gasị mana mmụọ na-apịa gị tarị maka ihi na o nwere ndị na-ebe arịrị na-akụ ọta ọ bụ gị nwa ya ekwubiri okwu na iruo n'ihu ọrụ gị so nwanne jụọ n'ihu ọrụ gị onwe ajụjụ nwere ihe a nkụzi taa ịghọtara ọfụma send the message 08057837672 Eze-Ana Ugochi tubelu aha m. My mission is to help people live better life. Ajụ ọbụla eji ma ihe na-agba agbagwoju anya n'ọdịnala Igbo send the message aga m enyere gị aka ka Chidimma wee dịrị gị ya gazienụ ọfọ